ana m agwa unu mgbe niile na ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Ọ wụ otu o mere. Ana m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwanyị mba nnọọ nza n'obi agbawale na ya emegidene just one person hụrụ ya n'anya hụbiga ya oke. Ụmụnne m sọ gịnị gaa n'ihu gwa m ihe ọwụ na mgbe ya na-agba bọ ya ka ya matadoro nwunye na ọ na-awụ nwunye oge na-ete ya mmanụ n'ọnụ. This young girl then ọ na-ere fruit o webe ya na-aga eriju afọ. Ịhụnanya ebulie ha abụọ ruo mgbe e duru ya. This same girl abịara support ya ya gwa ya sị mba na ọ wepụta ụdịka ego a na business ya na that business ga collapse. No fruit ka ọ na-ere ya don't worry ka ya sọtụ onwe. Ị gaala soke n'ihi na enweghị proper agreement ihe ọ ga-eji settle ego ụlọ ga-eji settle and ihe o kwesịrị iji settle na nne na nna ya just were ha ya ga dị man n'aka ugbu a ha were mgbe ha ya mụtachara the business ha feel na ya wole threat racha ego nga ha gbara racha ego si na ọ nga ha gbara jide na dị ọkpara nne nwere ka ọ na-eme that time nwe ụmụnne na mmadụ 5 toro ya na nwe onye ka esi ka ejiri 1 naira support ya na ọ naanị this girl na ruo mgbe o ruru ya elege ihe a na elege otu enyi ya nwoke ewetara ya opportunity ya eji aga ala bekee. Ya sị mba na ya na ọ wee perfect opportunity ka ya gawawa ngarịrị nwụrụ ya wuru ilie ya baiga n'ime akwụkwọ kpọzutecha ụmụnne no support. This girl ewepụtakwa that same money wee sị na ego nọ ya gbara ngwugwu denwa ya ewego ya sevutere na ogbochighị ya ime business ya chọrọ ime. Ya sị okay nana this girl ego ọnụ na ya nọzi dia the same guy connect gị agwa ya na ya ma ebe ọ ga-agbachite ego mana ọ ga-aga dekwa agreement so ọ na ya erute ebe ahụ na ya ga-akwụghachi ego ahụ so interest. Ya sịrị ili ya sị the person akpọrọ ga ya gbajiri enough money ga-ezuru ya sign ya that person na shọti ya n'ihi na ọ maara onye ya wụ shọti ya etinye aka n'akwụkwọ na ọ na ya ga-return ekweta ya ga-eshi akwụ ụgwọ snas na 2 years enyere na ya ga-akwụcha ego ha before that time. Ọ ka esi etinye aka n'akwụkwọ. This girl na-ere fruit agwa ya si ewere ego ahụ gawa na enwe nga ya gbara agbachata ya ga na-aga kwa ego ahụ ebe ahụ ọ gbajitere ego na ya ga na-akwa ya small ereduce not focus on menwe ego ebe ego na ọ gbachitere na ya na-erete ya na-aga akwa ego ya kwụcha ya ga-eme ka ọ mara ya elewe dị gị ihe agwa ike gwa dị gị na enwere ebe edenwere obere ego na ya chọrọ iji obere ego ahụ bịa eme ihe dị gị siri ili ese na ya chọrọ isekio ya ma na-apụ ya chọghị story ya were ego ahụ tige ya ego gaa lụọ ya this girl kwụ ụgwọ isi mee omenala kwụzi ụgwọ isi mere ụmụnna ihe obi eloe. That night ya na-apụ ya na nwa na-ekpe ekpere this girl ebegebe ọkwa anya ya kwụchicha ya makwa nọ na n'abalị ahụ nọ egwu ha na-aga ịgba na ya atọọla ya ime ya nwanyị na plan n'ọkọtọ gawa nwoke na ife onye ka ihe ruru Chineke emepere ya ụzọ everywhere ụzọ ya emepesha ego abata ya hụ ego ya iru ebe ahụ ego bido send wa ego mbụzọ esendere na dịzi ka esendere ya o secure ala ibido rụwa ya ụlọ ọnụtọbịa gwa ya sị na ọ bụrụ na arụcha kelugbo na enwere ụlọ pụtara nọ somebody chọrọ irere onye ahụ ọ na ya n'olu n'ụlọ ahụ ọ shiri ike and ụlọ ahụ mara mma ya sịrị ili ọwa ụlọ wee go ole ya ekwu a suspend ya kele nọ arụga ya soke na ọ bụrụ na ụlọ ahụ a ga-ere ya in the next 5 months na ya ga-azụ ya so this girl agbajame ga meet onye nwe ụlọ kwuo ya na ya ekwuo ya gwa ya na nkwa ya na-ekwe ya na ụlọ 5 months na gaba igwere Chukwu emekwa na ebere ihe ya nọrọ weta ego onye ahụ sọ ga-eji ere ụlọ ahụ nọ naanị 2 months. Ya send ya this girl akwụọ ga kpọrọ lawyer a document everything or forward ọrịa na email ọrịa na scan ọrịa na through scanning machine send ya the whole documents nyelekwe ọ bụ n'ụlọ onu ntara azụchara dị ọkpara nne gwewe na nga nwunye mgbe nwunye kwụ gbariga mgbari zụtara ya ụlọ na ya dị agwe na enwere onye bịara gwa ya na otu n'ugbo ya nwere house problem na ya biko na ya elele ihe niile ihe megenụ na ka ya nọtụ nga for some time ebe na-awụghị enwe onye bido rent na onye atụ ya one section dị ka ya na family ya nọtụ only 1 year ga aka kọpụlụ onwe gachi ike ya were ga-agwa nwunye asị nsogbu anọ n'ihi na ya nwunye emebe na agree nwunye ga-anọ ebe a ka ọ ga-ebiri na 1 flat chizi ebe a na-arụ ndị ka a na-arụ ihe ya na-amahụ na ihe wepụtara wụ monitoring spirit ụta ka nwunye na senior brother shibiri
ya na ụmụ ya na nwunye ya nọ ha nga ya nọ ha n'elu ya nwunye akpọ ya na adanne na ọ kwatakwukwele na ọ pụtala from di ya na di enweghị okwu na ọ pụtala na ọ bịala bịa na ịga na diọkpara na ewerele ebe one of the one flat dị nyekwe ya sị gịnị for what ya nwunye ya gwa ya sị ya na ha hapụga na ọwụ the same family na enweghị ihe nọ there ya emeshọn for two flat otu nwanne nwoke otu adanne na ụmụ ya nwunye ya nọ na the other one ha rent ya ala ha niile nọchara elu ọ ya ka nọ ihe a na-abịa daa ma adanne na nwunye nwanne nwoke bido send were pictures ihe yiri akụkọ na-eso akụkọ picture yiri ihe a na-ekwu ọ picture gịnị ote nwunye shi na-abata n'abalị na ote nwunye shi guzoro too close with nwoke na ote nwunye na-esend na-ekwu ya jụọ nwunye si na enwere ihe ọ ga-like ịkọrọ ya like enwere ihe gaga on nwunye si ihe dịkwana ka gịnị by then nwunye ya amụọ nwa nwoke ọ ya ka ihe a na-aga on a na-esendịrị ya eme ha aga silekwa agbachine gate na nwunye ya anụghị ugbu a na ọ kpọ ya ugbu a na ọ kpọ nwunye na-ajụọ ya ebe ọ nọ ya kpọkwana nwunye jụọ ya ebe na nwunye si na enwere ebe ya nọ na ya anụghị n'ụlọ actually na enwere ebe ya nọ ya jụọ nwunye so ebe kwana ka ị nọ nwunye si emecha na ya ga-agwa ya mana enwere ebe ya nọ ya ha agba iri shitem information na-abịa pictures na-abịa short video ebe one particular young man na-enweta ha enwetaghị vidio aha ma mgbe ọbụla ọ na-abịa evidote ọ baghawala na flat ụta agaghị evidote ha ga-esoro na ya baga na faside ebe nwunye the guy baghala agbachie protector na ya me ha silekwe ya ọgbachie na ha lakpole vidio na mgbe ọbụla o ji pụtakwa na ha ga-agbaghekwa ha ga-emebi mekwa vidio nwekwa ya ga-ejikwa mgbe ọ na-apụ na nwamba nnọọ otu a ka ihe a chigagide ihe ewe iwe ya sị mba na ọ bụrụ na ya ga-alọta na ihe ga-emebi the next information ọzọ ha sendere na nwunye ya akwapụla from ụlọ ya nụtara na ebe ọ kwaraga na ha amaghị ya jụọ nwunye so oke ebe ọ gawara na ya nọrọ na ọ kwapụla ya cs na mgbe ọ lọtara ya so nwa ya ọgwaghị ya bifo oshi ebe ahụ pụọ na ọ gịnị kpatara ọgwaghị ya bifo ya eshi ebe ahụ pụọ na dị afọ ihe niile ụmụnne na-ekwu na ọwa eziokwu ya conclude ya sendere nwunye one of the pictures that particular young man ha na-eweta picture ya na nwunye mgbe niile ya sendere ha ya sendere nwunye picture sị onye a nwunye a reply ha dia message okwughị okwu o reply ha dia message okwughị okwu ihe nwunye na-ekwu mgbe ọ lọtara na mgbe ọ lọtara iwe wee ya ruo ka ya lọtara kpọọ nwunye esele ebe ọ na ya bịawa nwunye ese ka ya mara ya atụ ebe ọ ga-abịa ya gwa nwunye na ọ bụrụ na ọ bịaghị ya na ya forget about this marriage na ya alọtala ya na-asị ya bịawa na-asị ya bịawa ka ebe ọ chọrọ ka ya bịawa nwunye asị oke nsogbu na ọ na ụtọ chọrọ ya no problem ọ ya ka ya nọ kwechiri were zụrụ ọjị gaga miti ogo ya nwoke ya bụ nna nwunye na nne nwunye kọwara ha ihe ya na ahụ na nwa ha echenjiele na enweghị ya na-asa ya na ihe ya na-ajụ ọ na-asa na ọ gbanwere too much na ya amaghị ebe ọ na ya lọtara gwa ya si ya bịa ọ chọghị ịbịa na ya ihe ya nwere ịgwa ya ugbu a na-awụ na ya kpọlatara nwa ya nwoke na ọ nwere ike marriage agwụle na let it be oge nwoke ajụwa sị ọ gịnị ka ọ na-akọ sị na nwunye ya nọ n'ụlọ ya sị ọ gịnị na-eme ya ma na enweghị ihe ndị ka ahụ ma nothing ọ ya ka ya nụgidere si ile ihe ya ga-eme ihe somebody agwa ya so na ya ma ije ya na nwunye na ọ ga-ebe a nwaanyị asị ya bịa na ọ nwere lot ọ na-edere ma na ya ga-aga ahụgodi ya ọ sị gịnị ya gbaghachi nwunye sọsọ na ebe nwunye ekwu ya bịawa ọ dara ete ya bịarute ka ya bịarutere ya hụ na nwunye na emere ya poison n'ụkwụ not only that ahụ adịghị ya mma ya jụọ nwunye so what is this nwunye ya achịwa n'olu kwuchara sick na ike gwụrụ ya ọgwụ ya jụọ nwunye so what is this ya sị na ihe ya ejisi ya bịa na ọ bụ ọsọ ndụ ka ya gbara na that young man o sendere ya picture na-ajụ ya na onye onye a na ya ma ihe niile gagacha on mana ya chọrọ ka o ji anya ya hụ ya nwụhụ onye na-abịa akọrọ nwoke nwanne ya nwoke asịkwa nwanne ya nwaanyị asịkwa na ha chọrọ igbu ya ebe ahụ na ha mechara nwe mgbe ha mechara tọrọ ya ụtọ ọkpụkpọ aka onye akọ na ha atigbu aka kụọ ya ihe ka ụmụaka that na ọ bụrụ na ya gagwa die na ha ji enough evidence na ha nọ na Nigeria na ọha na ya nọ na ihe ọbụla ha gwara nwanne ya nwoke na ihe o mere na ọhịa ọ ga-ekwe ya elega ihe ya anaghị report enwebeghị one day ya kpara sị elekwe ihe ụmụnne na-eme na ụkwụ na ugbu a na ya ebugharịala ụkwụ for some time na the day ihe ya mekwere na ya n'ụkwụ ma nwanne ya nwoke ma nwanne ya nwa ma ụmụ ya nwoke nọ n'ụlọ ya jọsọ gara bata
ozugbo ya gbaghere ụzọ ya banye ya daa inside the house na ọwa ebe a ka ihe a nọ mee ya. Then na that man ọ jụrụ ese onye nwe onye ọ ga picture ihe a nwoke na-ewetara ya ọgwụ. This man si na papa ya na-eme ihe na-eme ọma na all these things. Ọkwa this man nyere ya advice si ebe a kwapụ, as long as ọ nọ ebe a ihe a nọ mee ya na-enwe ihe a ga-eme destiny ya ala na onye kpatara side a jiri nji ebe a lawala na ọgbụgbọ ọgbọsọ ndụ ya gbara ebe ahụ na ya wụ healing a ya nwetara na ihe ya sị ka ya gwe mana end bụ ebe ahụ na ihe a chọrọ ịgwa ya ugbu a na marriage ha abụọ na ọ ya nwa bụrụ ụzọ tụọ ya but notwithstanding but no problem. Ebe ọ gara ga-eme mpa ya involve na ha ga like ịhụ ya. The reason eji agwakwa na ha wụ na ha hụrụ ya n'anya too much na nsogbu ga-adị between the two families. Mana ebe ọ gara aga ụzụrụ ọjị ga-agwa nne na nna ya na echenjiele na o ruole mgbe parents ya ga-ahụ ya na marriage ha na ọ ga-abịa with condition na o lekwe nwa nwoke na nwunye na-edoge na ọ dịsi ya nwa na-abịa akpịrị aga school gbara akpụlata ebe ahụ hụrụ ya na ya abụọ guzoro ihe mgbe this boy man ga-esi o jighị ihe edere n'akwụkwọ cost everything ya na-ele ihe ndị o dere na ọ ya mere ha jiri bịa too close ya ma na mmadụ chi n'azụ see ha picture na nsogbu na ka ahụ na ọ gaala na ya gwa ụmụnne ya nga ya na ha biri di ya na ya ga-akpọ mpa ya na ya ga-like ka ha ṅụọra ya iyi na aka ha nụrụkwa na ihe na omere ya n'ụkwụ na ya ga-agakwa nwa iyi na kemgbe ya na ya bụ ji emega enyi ruo n'ọlụlụ na-enwekwala nwoke ọzọ krọsụrụ ịgwụ ya na ọ dị only condition ya na ga-eji continue ma ọ nwe ihe na marriage na ọgwụla ya ebege nwa mba nọ ya bege na ya gwala ụmụnne si lekwa ihe nwunye ekwuru na ọwụ ya na ha na ya sobiri di ya lekwa ihe nwunye ekwuru na ebe ha nwa nwetaga information na-eripọt ya na-achọ ịgbasa marriage ya na-anapụ ya joy nwaanyị agba ọsọ ndụ lekwa ihe o bu n'ụkwụ na ọ sị na ọ ya na nwanne ya nwoke na ha abụọ ṅụọrọ iyi na ọ ga ha biri ya na ha bịa ṅụọrọ ya iyi na enwekwala onye ma anya ihe na mere ya n'ụkwụ na ha jikere ga-aṅụ iyi ahụ. Nwanne nwoke anọrọ nga si na akwa ya gwara na ya ha ga-anọ n'ụlọ n'ọnwa nwunye na nwa iyi ahụ ezụla ya chọtakwala n'ụlọ na enwebe nwanne nwoke ya kwara gawa na with family ya ama ada nne ya nọrọ nga ana si na enweghị iyi ọbụla ya na-aṅụ na ya enweghị ike na ya wụ Christian ya wụ this na ya wụ that na ọwa ebe okwu nọ na ha agbalagachala pọshara n'ụlọ na ya biko na m jụọ ọnụ na enwe onye ma ebe a na-etrit ewe ka akpaga nshi belt na detin gaga nwunye right hand n'okpuru afọ na aso ji ha ala complete ọnwa emene na elu ụzọ nwaanyị na ya ga-anwụ na ya amazi what to do n'ụlọ biko gbatara sị maka ma ọ bụrụkwa ma nwanne nwoke na ada nne na ihe ga-eme ka ya hapụ ka ha na ọ dịghị ya akpọla ma ndị ekpere ma gịnị kpọọ enwekwara ihe ga-eme ka nwunye ga-achị ha kwa na that place ebe a ha shipụ na a ga-ere ntị chicha ebe a niile na mgbe na-adịghị anya a ga-emeji akwụkwọ bịa kpọrọ nwunye mana nwaanyị a na ọtala ahụ na okwe ha akọrọ ya na onwe ihe o kwere agwa ụmụnne m nwanne nwoke na-ebe ka ụmụachi ya ma na ya werere nwunye denwere wolves ndị na-achọ ha ọganiru ya from the onset ha enwe mind agwa ya na nwanne nwoke na nwanne nwa ga-akpọ ụdịka agwa iwepụ ndụ nne nwa ya nwunye ya na-enweghị o mere ha iwe ha gịnị na nwunye dị in charge of property ya na otu esi azụga na otu esi ere gị kedụ ọkpara ọkado ntị nwunye na every time ọ na-agwa ya na ya wụ dị ọkpara nga ya bịa nga ihe ya nwa ya lụtara alụta kpara na nwanne nwoke kwesịrị ịzụ ihe nọ n'azụ na Nigeria through him ọ na-ega nga na ya wụ nwunye na-ebu ego ebulu ụmụnne na nwunye sọ ihe nwanne nwoke na-agwa ya everyday. So for this reason ha chọrọ igbufuru nwaanyị na ya chọrọ ilegharị anya na na ofu ebe ikiri mmanwụ gwakwanụ ndị ụwa na mgbe ọbụla ị hụrụ nwanne na-eripọtụ gbasara nwunye gị mgbe niile ọkpụ nwunye gị n'ọnụ na gị kpọpụga nwunye gị ahụ from that lady gị edesala di ya ka o nwee ike na-ahụta na-eripọtụrụ nke filie na idenwere ndị lerugo ya anya na ihe idenwere ebe ahụ na ọgwụ ofu ụmụnne m ọhịa ọsọ mbịa gbotere ọnụ kwuekwulekwucha so anyways ịwụrụ nwaanyị n'ebe a enwe nga ị ga-edigide ihe ma ịkọwara mmadụ ọ gaghị aghọta enwe onye wụ Kraịst enweghị onye wụ mmụọ mmadụ wụ mmadụ ị ga-etiriti mmadụ ibe nka mmadụ ibe nga megidewe kekwa enwere ihe mege gị dige ya enwe gị ga-edigide gị kwupụta ilocha ihe niile loo ya ya nwa onye ahụ ga-eshi ebe ahụ ọ nọ n'ala bekee mara ihe mere na otu ochiri ụfọdụ nọ nga mgbe emega ezigbo nwaanyị ihe krọsụwa line somebody krọsụwa line ile anya ọ gbatawala ndụ ọ gbasawala ndụ kwupụtara ma ikwupụtara ha ụmụnna nke kwupụtara di ahụ ma ikwupụtara ahụ di ya wụrụ nwoke kwupụta oke ịdị ihe enweghị ga-edigide gị nwa wit secret nwa wit na onwe onye ga-ama ihe gburu m n'otu ochiri biko ke awụdị ihe ezigbo nwaanyị enwere ihe a na-emasị ezigbo nwaanyị nwe nke na-emasị ezigbo nwoke ọwụhụ mgbe ndụ dị nọ on the line ọ nga ọha nụ m n'ọnụ biko nkwa ihe unu ga-agba ya ọnụ gbotowara ya na ọ ga-akọ kọmentị ọnụ udo dịrị ọnụ.